Ojane kene munu. Ndi ne kene kwa munu. Youth progress. Aba wo bobu mu na eme ezade. Omu zirike tililefu. Na onwe na aba chukwu odi ono gwagoro nwe na ati atori nne. Sade wa goro nwe. Oburo mu na eme enu. Oburo kwa na mu na eme enu wa wa. Eba Igbo kwuru okwu si na ebe na abụ ka a na-amụ nwoke. Amụsị gị na be nna gị, amụọ gị na be nne gị. Anọ m abịa m ka nnọ anyị. Ruo isi yi be m ka nnọ. Ekelere m unu rinne, o juru m awọ. Ya na ọnwa ọdị iji gbatakwu ọsọ na ikwu na m na ya bụ na udo dị. Maka na unu gosiri m na udo dị n'ikwu na m. Unu ji wee pụta n'igwe. Wee sị ọkụ unu sọpọtụ ọnwa nne m nwoke bụ Okechukwu Uwadiegwu. Ukwu olu nwa unu, olu nwanne unu. Ekene ka nna ekene unu. O nwere ya na-azụ ọchịchị. Abịa n'isi ihe abụ onye obu n'agụ. Abịa n'obu n'agụ ma abụ m ndị bụ ọmanụ n'obu n'agụ. Onye na-azụ ọchịchị nyana si na ọka nyana Okechukwu zọ ọkọ ọchịchị bụ onye obu n'agụ n'isi iyi. Bịa n'obu n'agụ ọ bụ onye ụmanụ. Mana ovive chọrọ ngwa Nando bụ na mma ejiro maka na mụ na ekwensu bụ nwanne. Manya na Chukwu na-aza ọchịchị. Nsị na maka na mụ na ya bụ nwanne ka ntụgharị ekwensu baa. Mụ bụ sekretari jeneral isi iyi Nando niile gagadu. Taa na-enwa ọchịchị m bụkwa ibe mere na awala agota site na oyo isi iyi wee pụba avọ ike m. Anyị onu gatakwu n'ụvụ ya. Ebe anyị na-abụpụ sọọsọ isi iyi anyị abụrọ Nando. Sọọsọ isi iyi ka anyị na-achị. Anyị wee waba gota doziwe ụzọ ka anyị lụọ ụzọ ebe anyị. Ọ bụzi ma onye bụzi PG Nando nye anyị na-achị Nando niile. Gba ma obu tipa aja. Ọ ya sịrị ụmụnne ya ka ọ sọpọtụ onye. Ụbọchị onye abụjala ọchịchị eji ekwulu ibe enwe. Anyị akpara akpa na ụmụnna. Na-etinyela aka na pọsụ anyị wele ego nnekwute ego nna agba gị ire. Nye na ije ewo. Ma anyị akpara akpa. Ma anyị ekewa anị be anyị bụ obu na-agụ taa n'enwa. Obute bulldozer wale na main road luo n'iru bịa gba break. Ọbịa tole akata anyị niile agba ekele eke. O nwere mazili ba nke ya dị. Onye a na-asịkwa ndị n'ọnụnọ ka esi wee mali ma wee pụta n'ilo. Ma amara mmanụ nke amụma ofu mkpụrụ mmadụ dị n'ime ụlọ ọ bụzi n'ezi ka ọ ya adị mma. Ọ bụkwa olu nwere ibe nne m ya mmekọta ọsị m ma abụghị na ọda ndụrụ nwa eze dokwetela ezi ma ụmụ na ya narị ya. Ya bụkwa olu ọda ndụrụ nwa eze ahụ ya dokwetelu ezigwu o dokwetere dokwete mụ nọ idokwetekodo ovu ya abụdị ọ bụ ụsụ. Ibe nji wee sị na m eso Honorable Engineer Okechukwu Uwadiegwu bụ na ọkwa atụpụ mpụta ibe enwe ajụrụ nya ajụjụ several times mgbocha njụkpọ ihe alụlụ Nando ọlụ n'Igbo ọkwe nekwe n'ibe mele mbụ ọdị emekwe n'ọzọ ọsị m na ọ ya eme na mụ sokwe n'iwe ọnụ ọgụ nke nwanne m nụcha o nwere ibe o mere na ma ya nụrụ ọgwụ ụdịla ọgụ a bụ ọ kwere m nkwa na ọ ya alụlụ Nando ọlụ. O kwuru na ọ ya emela anyị akaụntụ anyị ọbụma na ya ewepụtala anyị akaụntụ na constitution anyị ya adị well packaged. O kwuru ma ibe skuulu ọ kwere m nkwa sị mana ọ ya arụọ kọmitii ga na-abụ maka ibe gbasara skuulu
no ya ro committee ya bụ maka ibe gbasara abịa dị chana Nando no ya rocha committee ibe na-abụ maka ibe gbasara ani anya lele obi adị abụ ga-eji aka na-enyekwu akaụntụ onye ọbụla ọnwa nke okwuru dị bụ ntụ ka ndị abụ kwuo na odibe abụ bụ ntụ na ọ bụrụ si ya ya achị na ọnya Nando niile na-achịkọ ọnụ okwuche okwu nwee si ya na odele ebe a ka anyị chọrọ na Nando bụrụ London taa na enwa na ọ dịrị anyị mma ọ bụrụ Dubai anyị cha ka ọ dịrị mma lekede ezi si agbada ihu nne m ma ọ bịara ihe ụnụ ayọ kwuru kwado mama kwara mbula moto gbadata n'ime otu kecheli ma moto ma Okechukwu si datịna ụzọ ọbụla na-agara aga ọka ma ọ bụzi ebe ọ nyụrụ ọnyụọ mamịlị mgbe na-ayọ unu n'Igbo si unu biko unu ma ndị nọ n'ezi ma ndị nọ n'ụlọ zibe n'ozi ụdị mbụ a onye isi inyi ikwu na mụdị na ụbasi oyi ọ nwere ndị dịcha ụdị ahụ unu na-abụ serani mana aka m na-atọ ka unu gbaba mmụ ada unu bapụtakwa chọba ndị mmadụ n'aka m na-atọ ka ha tụgharị unu serani mana Ikenga egbakwuo m ndị otu anyị na isi inyi be ekwetekwuo na ebe a chọrọ bụ ọganiru ọ bụrụ ọnụ sọsọ ụbasi oyi ka ọ ya achị iwe ọ ya achị bụ Nando niile adịghị oyi edokwe Nando niile onye Okeke onye aka abụ okwu okwulegedu tọrọ m ụtọ bụ na ọ sị dat na ibe esi generate emoshi attend the emoshi n'ebe ahụ onye ọba location na federal gọọmenti na-eweta ọ bụrụ ibe Anambra na-ewelu ka Imo na-ewelu ọ bụrụ ibe Imo welu ka Enugu na-ewelu otu abụ ka o si so nna ayọ ndị nna m ochie dịka onugbo n'ọgụ kwado na anyị n'obi ibe mmadụ bụ na nwa otu ọ bụ na ọha nne m bụrụ nna m ochie o mee ngana ndị ọnya na akwa unu si na nto unu chekwuo n'isi unu verify ya na onye na-achị tata bụ John Chiogwe ọ dị ome ngana ndị ọnya na akwa nna anachieta azị na-emeri ya eme mmadụ anụmatụrụ mmadụ egwu mụ bụ nwa ọnọgwa ibe eji wee mali wa mgbe ọnọgwa tụrụ mmadụ egwu izizi na nke m ka ọ ya ebido ma ị mali na agwa ayarị mmụ ibe tolo ogologo biko rigbo n'ọgụ ka anyị solu na-ejere ka anyị lụọ n'ọlụ nwa unu ekehwele vootu ka anyị solu na-ejere anyị lụche na-egwu onye ọbụla bi ebe aka kpọga na mmụọ ọgwụ anyị ma ụmụnne anyị nọcha n'ebe ọzọ ka ba bịa tụgharị ya amali m na ibe na isi ọwa eri okwewa izu taa na okwe izu ezuru m ike na kọl ebe ọbọdụla akata bụ ka ọ bịakwuo ka nya amarazi m ụdị anya agbabido gwuo ọgbụ si anya mgbe ya ji ese gbugwu anyị ọ sị na ọ ya abịakwume ọnọgwa nna m asị m kedu ebe ọ dị na ma ya egbu nwanne m nsị a na nwanne m a na-emere ọbụma ebe ọnọgwa gwara m bụ jee n'ikwu enu nọ nke onye meteli na ọ mara ebe ọ ya ekwu na ọ bụrụ sọ m ya atụ vootu disturbance dịrị m rinne anyị ana m eji opportunity a na-ayọ ụbasi oyi onwe ka before election unu rọpụtala anyị ndị ga-eso anyị ka a bịakwa isi iyi ụdị abịa eji bịa ụbasi oyi bịa kwe unu nkwa 4 years ọsọ kaba ya achị unu rọpụtala anyị ka a bịakwa isi iyi gwa isi iyi biko ni n'isi iyi ụbasi oyi bụ nwanne ka ba steepụ kwuola anyị dan ebe ne anyị mere unu mekwuola anyị ya dịka nna ya ụbọchị a bụ mma apụtakwu gwakwuo isi iyi n'Igbo maka na onye gbụcha kpọpụrụ asọ lachala asọ gburu abụrụ m ekwesịrị mbụ nwoke bọbụ na ọ yọrọ ayị ya bụ na ama anwa ya bụ witness no litu ka ọ ya litu so nunu ya bịakwu ihe ọ dị ayị ya na-ama isi iyi bikonu ka ọ jiri nwayọ lituo maka na etiwe na eweri nne ọ ya ewutekweni m ekele muni o onye gbara ọnwa na-eti lọra nwere iwe ọma na-eme n'obodo